Kedive melu madeja bolom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone. Anyam kone kone. Kedive melu madeja bolom nono. Kedive melu madeja bolom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone, anyam kone kone, obenye di bumbade. Ayo, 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 ayo. Ayo akwe bube bonye na agba nkari nne ayo oga ka ndi befa ji we libe nya ba ayo ayo bube ayo ka no gbatakatala anu gbatakata anu ayo apata zo na akpanga ayo ayo ndi befa we lo no ge si eba we po ka na ka afu no beve de pia ayo ayo Ndewo no nke a bụ akụkọ ụwa nke anyị na-ewetara unu n'abalị taa bụ Friday ahịa afọ bụ mbọsị 31 n'ọnwa asatọ n'afọ 2018. Ọkọ akụkọ a bụ nwanne unu nwaanyị Esther Akụdinobe. Na mbụ gerenụ ụfọdụ isi akụkọ anyị ji taa. Ọchịagha Abia steeti enyego ndị kasị mee ọfụma na WAEC afọ a n'Abia steeti 1 million naira. Bianca Ojukwu ebidogo kampen nke oche sineti ya. Mmanụ kerosene gbakasịrị baa ọkụ gbuo ndị mmadụ n'Ebonyi steeti. Ndị New Map na-akwado ike igwe osi nri stove n'Enugu. Mmadụ mere nọdụsiri ike n'ihe o kwere n'Imo steeti. Ngwa nụrụnụ akụkọ anyị a n'uju ya. Afọ a mere Abia steeti 27 bụ 27 years. N'emume ncheta nhiwe steeti a, ọchịagha obodo a bụ gọvanọ Okezie Ikpeazụ were 1 million naira nye ụmụ akwụkwọ atọ ndị buru ụzọ n'ule WAEC nke afọ a. Ụmụaka si na mpaghara atọ nke Abia steeti. Onye mbụ bụ Kalu Ifeanyi nke Ofaliagwu Secondary School dị na Ọhafịa. Nke abụọ bụ Ogbonna Dike nke Ehere Community Secondary School Aba na Ezra Samuel nke Government College Ụmụahịa. Gọvanọ Ikpeazụ wee kwuo okwu n'emume a nke mere na Monde bụ mkpụrụ ụbọchị 27 na nke ọnwa Ọgọst a, sị na obi dị ya ụtọ na Abia steeti abụgo ndị mbụ na WAEC na Naịjirịa afọ atọ onweghị steeti ọbụla meriri ha. Ọ sịkwa na ya apụghị inye onyinye nyere ndị ụmụazị niile ma akwụkwọ na Abia steeti, kama na mmadụ atọ ya nyetụgodoro onyinye a ọ ka ya kwado ha mee ka obi sie ha ike ịgụ akwụkwọ ha maka na ịgụ akwụkwọ bara uru. Kọmanda nke brigade nke Ọhafịa bụ General Abubakar K. Ibrahim na kọmishọna nke polisi nke Abia steeti bụ Mr. Anthony Obize dọrọ ndị Abia aka ntị na o nwere ndị na-ebubata uwe ndị polisi na uwe ndị amị n'obodo, na ndị a dịka ndị politishan na-akwụ ụgwọ ka ha wee rụọ ọrụ ọjọọ n'obodo maka elekshọn a na-abịa abịa. Ha bịa ha eyiri uwe ndị polisi na nke ndị amị na-aparede na-arụ ọrụ ọjọọ dị iche iche. Otu nwoke ka eji na Central Police Ụmụahịa, onye na-ebubata uwe ndị a site na China. Onye otu ya nke ọzọ nọkwa na China kịta. Mr. Obizi bụ kọmishọna nke polisi Abia steeti sị na ọ bụ ihe ịgbanwoju anya na ịgba anya mmiri na kontraband a gafere Port Lagos. O nweghị onye fụrụ ya. Ewee buru ya gbafee checkpoints niile bubata ya na Abia steeti. Ndị uwe ojii wee sikwa otu a jide ọtụtụ ndị a ndị na-ezu ori bụ ndị na-atọ mmadụ, ndị na-emekwa fraud. Ha wee dọọ ndị mmadụ aka na ntị sị ha na
onye ọbụla saa anya mmiri maka na ọ bụ ihe jọrọ njọ maka na ọ bụ ndị bi ha nso na-agwa ndị ori a ihe ha na-eme. Lọlọ Bianca Ojukwu ebidogo kampen nke ịbụ sinetọ nke Anambra South na 2019. Ndị ya na ya na-azụ oche a bụ Maazị Ifeanyi Ụba nke Capital Oil and Gas, Maazị Nicholas Ụkachukwu bụ onye azụmahịa dị elu. Ha na-azọ ya na pati nke APGA. Bianca bidoro kampen ya na Tuesday. O bidokwara na Ekwulobia Township Stadium na Agụata Local Government Area na Anambra State. Ndị Anambra na ndị Igbo ndị ọzọ na-ekwukwanụ na Bianca Ojukwu, onye bugoro ambassador nke Nigeria na Spain na onye bukwara nwunye onye isi anyị bụ Ikemba Odumegwu Ojukwu, na o tozuru oke ịzụ oche a maka na o sitego n'ọnọdụ abụọ ndị a nweta amamihe gabara ndị Igbo uru. Na Anambra State, Senator Victor Ume nke APGA Anambra Central na Chief Dozie Nwankwo bụ onye nnọchiteanya nke njikọ ọka Dunokofia na Anocha Federal Constituency na House of Representatives na-agbasi mbọ ike ịnọgidesi ike n'ọnọdụ ha n'oche obodo Anambra. Chief Nwankwo mere ka ha mata uche ya na Abagana njikọ ọka Local Government Secretariat nke APGA ya na ndị ozi ya wee sikwa n'ebe ahụ jee na State Secretariat nke dị na Ọka. Ebe a ka ndị isi ndị niile dị iche iche nabatara ha. Nwa amadi abụ Nwankwo were mee ka amata na ya nwere atụmatụ ga-ewebata nnukwu millions na constituency ahụ. O wee nọrọ n'enu ya buru ụgbọala bunye ndị isi oche, ndị isi ụmụnwaanyị na ndị isi ntorobịa nọ na council areas ya nke constituency ya bụ njikọ ọka Dunokofia na Anocha. Ndị isi ndị ọzọ dịkwa iche iche nwetakwara ihe ọma dịkwa iche iche. Chief Nwankwo mepere ọnụ ya wee mee ka amata na onyinye ọma niile a sitere n'aka Ferdinand Dozie Nwankwo Foundation bụ ọlụ charity nke ya bidoro tupu ore na ya baa na gọọmenti. Ọ sị na charity a anọgo afọ 15. Ọ na-enyekwa aka maka arụike, scholarships, poverty alleviation, widow support na youth and women empowerment. Senator Victor Ume wee kene nwoke ọma kwuokwa n'okwu sị na onye ọbụla kwesịrị ịkwado ọlụ ọma wee mee ka nwoke anọgidesi ike n'oche ya na constituency ahụ. Ọtụtụ ndị mmadụ kwere n'okwu a wee sị na Chief Nwankwo bụ onye nke ha. N'Ebonyi steeti, mmadụ abụọ nwụrụ maka kerosene nke gbakasịrị ọkụ ebe niile. Nke a mere n'obodo Ụmụebe Village nke Ezamgbo Community na Ahụkwu Local Government nke Ebonyi steeti. Ndị uwe ojii wee chọpụta na kerosene a nke a sị na agbatara n'ebe a na-ere mmanụ ụgbọala bụ petrol station n'oyibo nke dị na Ezamgbo Junction na-etinyere ihe na-ekwesịghị itinye ya. Ejidogakwanụ ndị nwe ebe a na-ere mmanụ ụgbọala. Ndị nnyopụta nke laboratory were mmanụ dum a pụba jee ka ha mee nchọpụta na nnyopụta. N'Ebonyi akwa nọ n'ime ya, a sị na emume iri ji dịka ụmụ Igbo niile maara bụ emume zuru Igbo ọnụ, bụrụkwa emume eji ekene Chukwu maka oke owuwe ihe ubi bụ bountiful harvest n'olu oyibo. Nke a na-egosi ngozi na ụba nke Chukwu bụ onye na-enye ihe nriju afọ n'ala Igbo niile. N'obodo Uburu na Ọhazụra Local Government nke Ebonyi steeti, mere nnukwute iri ji na ekele nke afọ a maka na nwa ha nwoke bụ Gọvanọ David Umahi na ala ọla ya bụ Rachel Umahi batara n'obodo nna ha bụ Uburu wee soro ndị obodo a mee oriri iri ji a. Nke a mere na ndị nze na ndị ọzọ niile nọ n'Uburu n'ala Ebonyi na ala Igbo ndị ọzọ dị iche iche wee bịa emume a o wee kwee ekwoo. Ndị eze na ndị igwe nke Uburu bụ obodo a na-akpọ Ado Kingdom bụ ndị a
His Royal Highness Dr. Lazarus Umahi, Eze Ado 3, His Royal Highness Godwin Amando, bụ Eze Ibom 2, na His Royal Highness Eze Umezurike pụtara n'otu gozie nwa amadi a na nwunye ya. Sị ha na ha ga-eme ọfụma, nyekwa ha ngozi imeri na nzọrọnzọrọ nke na-abịa n'afọ 2019. Nwa amadi a wee kene ndị obodo, kwekwanụ nkwa na ya ga-agba mbọ mezie obodo Ebonyi, mee ya ka ọ dị mma, ka ọ dị mma obodo a wee pụta ihe. Anyị ga-eje ka nje zụọ ahịa. Ụmụnne m, azụsị ahịa, anyị alaghachi bịaba ya nụtọpụ akụkọ ndị anyị nwe. Ngwanụ ka anyị jee no break. Ndewo. Igbo Union Cork in Ireland invites you to their New Yam Festival on Saturday 22nd of September 2018 at Cork City Hall, time 2 p.m. We will be featuring a celebratory red carpet session, cultural displays, photo opportunity, live performance, DJ performance from DJ Boost. MC for the day, Chief Valentine Akutinobi, CEO Igboamaka UK. For more info, contact +353 879 066 954 +353 861 555 930 +353 894 888 018. Web www.igbounioncorkireland.org. Be there. You are invited to a one-to-one with OPM in London. Are you tired of being stagnant in the UK? Are you tired of waiting for your resident permit? Do you need healing, fruit of the womb? Or do you want to get married to the right person? Today, Dr. Jesus has remembered you and is inviting you to a one-to-one special ministration with Apostle Chibuzo of OPM. On Sunday, 9th of September 2018, at Omega Power Ministry, OPM London Branch, number 1 St. John's, Deptford, off Lewisham Way by Lewisham College, London SE8 4EA. Do not miss this call. God bless you all. Only you are able, Daddy, only you are capable. Nnọọ ngwanụrụnụ akụkọ ndị anyị nweziri ndị fọrọ afọ. Nke a bụ ozi si Enugu steeti maka mkpu na nsogbu erosion n'ala Igbo. Ndị Nigerian Erosion and Watershed Management Project (NEWMAP) ewepụtago ma hazie atụmatụ ibute igwe eji esi ndị bụ stoves n'ebe o buru ibu bunye ndị ụmụ nwanyị nọ n'ime obodo na Enugu steeti. Nke a bụ maka na achọpụtago na igbutu osisi na-enyere erosion aka ịbanyekwu. Ya mere, ndị World Bank, ndị na-eme nyochapụta maka climate change, ewepụtago ego a ga-eji rụọ ya bụ stoves a ka enwee ike kwụsị nnukwute igbutu osisi ka ma erosion a ọ ga-ebelata. Ọzọkwa, ihe raka ndị na-azụ azụmahịa nnukwu 15 bụ 15 prominent businessmen n'olu oyibo apụtago ịkwado ọzụzọ oche nke sinetọ nke Bianca Ojukwu. Ọchịọra na-achịbụ Imo steeti bụ Chief Ikedi Ọhakim kwuru okwu tie mkpu na senatorial declaration Bianca na-ekwulọbịa n'izu ụka si na ụmụ Igbo nọ n'ebe niile dị iche iche ewepụtago onwe ha
ịkwado nwunye nwa amadi anyị nke hapụrụ ahapụ. Ọhakim kwuru sị na ọ ga-abụ ihe ihere na Bianca pụtara ya bụ ije a daa. O wee sị na ndị niile ya na ha na-azọ oche a nwere ego buru ibu kama ha enweghị ụdị obiọma nwaanyị a nwere. Ya mere ụmụ Igbo ji sị na 15 prominent businessmen ga-ewepụta ego kwado ya. 25,000 youth workers ga-agbagharị mgbagharị dị na kampen a. Ọhakim wee mechie okwu ya wee sị na ndị Imo, Abia, Ebonyi na Enugu na-ayọ ndị Anambra ka ha cheta otu Ojukwu si were akwụkwọ ọ gụrụ na Oxford wufe azụ werekwa ego ezinụlọ ya n'ụrọ anyị ọgụ mgbe ndị ugwu na ndị ofe mmanụ kpakọtara aka imemina anyị n'obodo anyị. Nke a bụ ozi si Imo steeti abịa. N'izuụka gara aga, Ichie Best Mbanaso, onye ọlụ n'Imo steeti, bụ onye ndị uwe ojii kpọchiri na Wednesday nke izuụka gara aga sị na o mere fraud zuo ori ndị dị iche iche. N'izuụka a bụ this week, ọ pụtara na court ka ekpee ya ikpe tụnye ya na nga, kama onye ọkaikpe ya gwara magistrate na ọ bụ onye nwere ọya ọjọọ nwere ike igbufe ya ma o jee nga. Ewee nye ya bel, nyekwanụ ya iwu na ọ ga-anọ n'Imo steeti. Nwoke a bụ onye eboro ebubo ori dị iche iche ma 419. Ọ bụkwanụ onye kọmishọna na ode akwụkwọ nke lụrụ gọvanọ Rochas Okorocha ọrụ n'oge gara aga. Ọzọkwa n'Imo steeti a, anyị nwetara ozi na Prince Eze Madumere ka na-agbakwa mbọ na-achụkwa nta ịbụ ọchịagha nke Imo steeti ma Rochas pụọ n'oche. Nwa amadi a ka na-anụ ọgụ site n'aka ndị ụlọikpe ka a ghara ichi Callistus Ekenze echiche vice gọvanọ nke Imo steeti. Madumere a maka na ọ jụrụ ajụ na Rochas agaghị ewere ọgọ ya nwoke bụ Uche Nwosu dochie anya ya ma ọ chịchịa. Ewee bo ya ebubo na o so ndị na-emegide Rochas. Abụlitekwara ihe ndị ọzọ dị iche iche wee bo ya. Ewee chụpụ ya n'oche ya. Na Julaị 30th nke afọ a, ndị ọkaikpe ji okwu ya sịrị na ọ ga-apụ n'oche. Ma otu mbọsị ahụkwa ka High Court sịrị na Imo House of Assembly enweghị ike ịchụpụ nwoke a ruo ori mgbe etinyesịrị okwu anya. Maka nke a, o nwebeghị onye nọchiri oche a n'agbanyeghị na agbachiela ọfịs a. Na Septemba 3rd, High Court ga-etinye okwu ọnụ. Kama n'agbanyeghị ihe ndị a, Madumere na-alụsikwa ọgụ ike na-eme kampen ya n'ebe niile. O meghekwa ọfịs n'Ọkigwe Road Owerri, dee billboard ya na-eti mkpu so na ya. Ya na ndị akụkụ nke ọzọ ekwenyeghị n'ọchịchị Okorocha na APC bụ ndị otu Hillary Eke na APC so alụkọ ọgụ a na-eje. Ozi pụtakwara na Prince Madumere dịka ọ chọrọ ịpụ na APC banye ADC, ma nwa amadi asị na ọ bụ asị na ya kwụsịrị ike na APC maka na ya so ndị bidoro APC na ya bụ one of the founding fathers, ma nọrọkwa na-akwado APC a mee ya ọkwụrụ chim ruo taa. O wee yọọ ndị Imo steeti ka ha saa anya ha mmiri ka onye ọbụla ghara ịghọgbu ha maka na mmegbu erikazi n'obodo ahụ. Nke a bụzi akụkọ ekele bụ announcements and credits. Nke mbụ, anyị na-ekele nwanne anyị nwanyị a na-akpọ Chimamanda Ngozi Adichie bụ onye tụgoro ugo British Pen Printer Prize 2018. A ga-enye ya akara ugo na Tuesday 9th of October 2018. Ndị chọrọ nwaanyị ọma a wee nye ya akara ugo a bụ the English Pen Printer Organizations nke UK. Ndị a sịrị na nwaanyị ọma a bụ onye Chukwu nyere amamihe nke o jigoro bupute African literature n'ụwa niile. Chimamanda Ngozi Adichie bụ nwatakịrị degoro akwụkwọ dị iche iche nke ndị ọcha na ndị ojii na mmadụ niile gụrụ n'ụwa niile wee nyere ya aka n'elu.
Amụrụ ya n'Enugu ya na ụmụnne ya ise. Nna ya bụ Prọfesọ James Nwonye Adichie, bụ Professor of Statistics na University of Nsukka. Nne ya bụ Grace Ifeoma Adichie, bụ nwaanyị mbụ bụ Registrar na Nsukka. Obodo ha si pụtakwanụ n'ala Igbo bụ Aba na Anambra State. Apụ n'anwụ, nwaanyị ọma, oyiri nne ya, onye na-eme ka nne ya. Anyị bụ ndị Igboamaka sị gị jisie ike, anyị nyere gị nsọpụrụ, ndewo. N'ikpeazụ, onye ọzọ anyị na-enye ekene bụ Kofi Ata Anan, onye amụrụ na 8th of April 1938, ọnwụọ na 18th of August 2018. Nwoke a bụ the first sub-Saharan African to become Secretary General of the United Nations. O nwetara echichi a na January 1997 n'ọrụ ọnọdụ a ruo 2006. O hiwere charity a na-akpọ Kofi Annan Foundation, bụrụkwa onye isi nke The Elders, nke bụ an international organization founded by Nelson Mandela. A mụrụ ya na Kumasi, Ghana. Ọgụọ Economics na Macalester College na International Relations na Graduate Institute Geneva. Ọ bakwara na United Nations n'afọ 1962. A ga-eni nwoke ma na Ghana na September 13th, 2018. Nna anyị na-akwanyere gị ugwu maka na ibuliri aha West Africa elu, bụ ebe ana Igbo dị n'ụwa. Anyị na-asị gị laa n'udo. Otu a ka ọha anyị n'ọnụ n'abalị a. Anyị nwabụ ndị otu Igboamaka na-asị unu ndewo, nọdụnụ nke ọma. Mụnwa bụkwanụ nwanne unu Esther Akụdịnobi na-asị unu kachifo unu. Anyam kone kone, anyam kone kone. Kedive melo madeja kolom nono. Kedive melo madeja kolom nono. Abo mopombo ne weripu, kabo mopombo ne weribe. Anyam kone kone, anyam kone kone. Obenye di bumbade. Ayo, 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 ayo. Akwebube bụ onye na-agba ntarị nne. Ayo, oga ka ndị befa ji wee libie nya ba. Ayo, ayo, ayo. Ka no gbatakatala anụ. Igbo Union Cork in Ireland invites you to their New Yam Festival on Saturday 22nd of September 2018 at Cork City Hall, time 2 p.m. We will be featuring a celebratory red carpet session, cultural displays, photo opportunity, live performance, DJ performance from DJ Boost. MC for the day, Chief Valentine Akutinobi, CEO Igboamaka UK. For more info, contact +353 879 066 954 +353 861 555 930 +353 894 888 018. Web www.igbounioncorkireland.org. Be there. Only you can do
are invited to a one-to-one with OPM in London. Are you tired of being stagnant in the UK? Are you tired of waiting for your resident permit? Do you need healing, fruit of the womb? Or do you want to get married to the right person? Today, Dr. Jesus has remembered you and is inviting you to a one-to-one special ministration with Apostle Chibuzo of OPM on Sunday, 9th of September 2018 at Omega Power Ministry, OPM London Branch, number 1 St. John's, Deptford, off Lewisham Way by Lewisham College, London SE8 4EA. Do not miss this call. God bless you all.